ndị be anyị nụ ogbuefi agwụ onye na-nsere nkụ eri ya rie anyị abịakwa na izuzu n'afọ amụchukwu m onye nja onye Igbo anyị abịakwa n'izuzu na ịkwụzi anyị nke anyị ma lee ụfọdụ n'izu gara bụ ya bụ ikwugharị mkpụrụ okwu Igbo na oyibo nkwugharị mkpụrụ okwu Igbo na oyibo oyikwa na ya ka anyakwa ewekwa gakwa n'ihu na izu ibe anyị ji chọọ ka anyị mụọ awachine bụ na uchie nne okwe ụmụ anyị wee asụ asụsụ ọ bụ na anyị kwụsị sọ mkpụrụ okwu iri eso anyị translate mkpụrụ okwu iri to oyibo ọmazụ mana ọ bụ na ememe ochie nne ka anyị ji ewe beni ozu ekpokọma ozu 5 na 7 wee je sụọ asụsụ dị ọka ọrịa na izu ebe anyị agakwa n'ihu na ịkpọgharị mkpụrụ afa Igbo mkpụrụ okwu Igbo si oyibo ka anyị jee na bọọdụ anyị ka anyị fụka ka anyị si kwu na mbụ asị na nkwugharị mkpụrụ afọ anyị na Igbo na oyibo anyị kwugharịa ndị afọ anyị kpọrọ na Igbo ka anyị kwugharịkwawa na oyibo ya ka anyị mere n'izu gara ya ka anyị jikọsikwa eme na izu ole ị na-anya na bọọdụ anyị bụ ebe ịfụ izu ya ka akpọ week izu onwe izu ụka ya bụ ike ndị oyibo onwezikwa izu afịa ya bụ si afịa nke n'elu afịa afọ ọzọ ya bụ izu period of meeting then nke ọzọ bụ anyị akpọ ndụdụ ka ọ bụ alọgbe ya bụ pin ka ọ bụ sewing needle ka anyị akpọ ndụdụ ka ọ bụ alọgbe ọzọkwa a na-akpọ ntụtụ mana be anyị ntụtụ ndụdụ bụ ife eji adụ ife ya bụ pin na alọgbe bụ sewing machine alọgbe ka ọ bụ ntụtụ bụ nke aja alọgbe bụ nke ji na eji akwa akpa anyị nwezikwa ebe akpọ ogwu kwa akpọ tọn ogwu kwa akpọ tọn ọ sị na ogwu adụ mmadụ nke ọzọ bụ ikuku bụ breeze asị na oke ikuku ekpofe ya bụ breeze nke ọzọ bụ anwụ bụ sun nke ọzọ bụ okwukwe bụ faith ndị ụka okwukwe ya bụ faith believing church nke ọzọ bụ efe sun cloth nke ọzọ bụ efere bụ plate nke ọzọ bụ egbe bụ gun nke ọzọ bụ afọ ka akpọ stomach or belly nke ọzọ bụ ụkwụ bụ leg nke ọzọ bụ owu bụ thread nke ọzọ bụ akwa bụ bed anyị arahụ nke ọzọ bụ akwa bụ egg ma wee uche ruo a na-akpọwa akwa onye na oge anyị ama ke ọkpụkpọ ọnụ anyị ka anyị ji gosi na agọzisi akara waji ka ọ ji akpọ waji ewepụghe ife abụ na iche ntu akwa bụ bed akwa bụ egg diji ya bụ fama onye gbugbochine ha akpọ diji ya bụ fama nke ọzọ bụ nni bụ food bịa erie nri come and eat nke ọzọ bụ egbeni ka ọ bụ dinta ya bụ hunter onye agba anụ n'ọfịa ya bụ egbeni ka ọ dinta nke ọzọ bụ awọlọ bụ lion nke ọzọ bụ uchichi bụ night nke ọzọ bụ ụka ka akpọ day of worship nke ọzọ bụ afọ bụ market day afọ bụ ofu afịa n'ime ndị ụbọchị anọ afọ iche anyị nwe nke ọzọ bụ nkwọ bụzikwa market day nke ọzọ bụ eke bụ market day nke ọzọ bụ orie bụ market day so ife anyị anwe bụ afọ nkwọ eke orie achịkwa afọ bido ọzọ so ndị na-ebusi mbọsị afịa nke ọzọ bụ obodo ya bụ town
ka bụ obodo n'ụlọ ke bụ afọ obodo ya bụ obodo ya bụ town. Nke ọzọ bụ ọpịa bụ cutlass. Nke ọzọ bụ ose bụ pepper. Nke ọzọ bụ nsị bụ physics ife ụmụaka akpọ pupu. nsị ife anyị rie nri ebe anyị nyụpụ n'ike ya bụ nsị. Nke ọzọ bụ ego bụ money, ego bụ dike, ego bụ young, ego bụ money. Nke ọzọ bụ dibịa ya bụ doctor, dibịa ya bụ doctor. Nke ọzọ bụ ọmụ bụ eze nwanyị, woman leader ya bụ ọmụ. Nke ọzọ bụ ọkpala bụ type of chieftaincy. Nke ọzọ bụ mmiri bụ water, drinking water. Nke ọzọ bụ apịtị bụ mud. Nke ọzọ bụ akpa bụ bag. Nke ọzọ bụ ntutu ka ọ bụ agịrị isi, ya bụ hair on the head. Ntutu agịrị isi ya bụ hair on the head. Akwụ, hair in the private parts. Akwụ ya ka anyị akpọ hair in the private parts. Waya afụ anya na mpụ, waya afụ anyhow. Akwụ hair in the private parts. Then agịrị, hair in other parts of the body. Agịrị abụ, agịrị isi ya bụ hair, agịrị ahụ, agịrị aka ya bụ hair in the other parts of the body. Mana akwụ bụ nke ebe pụ iche, ọ bụghị ya bụrụ okwu. Nke ọzọ bụ amụ bụ penis. Ama na ọ bụ na waya akpọ mpụ, mana ụmụaka anyị unu kwesịrị ịma ife akpọ amụ ya bụ ya penis. Nke ọzọ bụ ọhụ ka ọ bụ ọshụ ka ọ bụ ọtọ ya bụ vagina. Ya ka wa akpọ ọhụ, ọshụ, ọtọ ya bụ vagina. Ọ bụrụ ya bụrụ okwu. Nke ọzọ bụ nkọwa. Ke bụ nkọwa bụ explanation. Ya karị ka izu na-abụkọba atọ ga na-esi enwe nkọwa ọnụbeghị n'ime ọnụbeghị square ya bụ explanation. Nkọwa bụ explanation. Nke ọzọ bụ omimi bụ deep meaning. Nke ọzọ bụ ntọanị ya bụ origin, ife ahụ ịchọpụ ha ka ife si bido ya bụ ntọanị. Nke ọzọ bụ mkpụrụ bụ seed. Nke ọzọ bụ ezi bụ outside. Nke ọzọ bụ akara aka bụ destiny. Nke ọzọ bụ kpụkpụ ya bụ mold something, mold ya bụ ịkpụ ife. Nke ọzọ bụ kpọ is call. Anyị ka anyị si egwupụ na ndị bụ ka anyị nwere ịkpọ okwu bụ forming of words. Ịkpọ okwu bụ calling of pronunciation. Ya bụ kpọ is call. Kpọnye nwata, call that boy for me. Nke ọzọ bụ ahọ bụ year. Ahọ ọzọ. Ahọ gani, ahọ bụ year. Nke ọzọ bụ taanị ka ọ tata ya bụ today. Ya bụ today. So it is now your duty to start forming sentences with these words. Ka anyị sikwu n'izu gani nke anyị gwụpụ anyị chọ ka anyị mụkọma okwu dị iche iche ka ọ bụzọ zuo anyị ekwu okwu maka ụmụ anyị amụghalụ n'ogo ọmakwe wee egbuka asụsụ anyị. Ya bụ ka anyị gwụsịa na nke ijezikwe gazie wọzọ wee mkpụrụ okwu ndị afọ wee ekwu okwu, wee mkpụrụ okwu ndị afọ wee asụnye ibe yi asụsụ. Ihe asụ ezighi ama na ịmụmana ndị dị ka anyị sikwa ekwu mgbe ọnwa bụ ka anyị wee dokwe ma ha na ife ijekọ. Maka ọ bụ na anyị kọma n'ọnụ asụsụ anyị ụlọ omekakpu, mana ọ bụ na anụ ha n'ụfọdụ nọ wee kwuzi oge afụni ọrị mfe ya eso ife wata. Ya bụ elo na na be ka anyị jide ma ọnwa bụ mbido nkọcha ka anyị nọ agbapụtara anyị azụ. Biko bitienụ anyị aka na ife na anyị ekwu.
na ije YouTube subscribe subscribe anyị fụ afụ ụmụarị anyị si ya na anya ni kwado ife anyị kwu ụmụarị anyị agbagharị maka anyị si eme onye na nke ebe ọ dị ọnụ mma ka ọ dịkwa izu ọzọ be anyị ejikirikwa kpọgharịkwa okwu ụfọdụ ọzọ ka ụmụ anyị wee mụ ha nke izu wee ekwu okwu daalụnụ chinne udo dịrị ụnụ